Ọfọdụ si na ba na-atụ ụjọ maka ebufu ofe. Fear your village people, fear your village people. Kedu ibe butela iji atụzi ndị village ụjọ? Ị ma ibe ba ji atụ ụjọ a? Ba nenele Nollywood movie. Ndị Nollywood aya sachago tradition anyị. Onye mere o ji bụrụ onye a na-aya ọya nka, onye a na-aya ọya nka, onye a na-aya ọya nka. Ọnwụ ike juru na Nollywood. Ndị mezu ọnụ ekwu ya. Kedu ibe mere na ụmụnna adịrọzi n'udo? Kedu ibe mere na ụmụnne anyị ji atụ ụjọ maka ịnụ obodo? A sị na ọ na-abụ ọsọ chụwa mmadụ ọgba na-abịa, osi bịa gba atọ ọgba n'ihu nne ya, mana tata ụmụnne anyị bụzi onye ọsọ chụwala ọgba na township. Be nna anyị na-bụ last bus stop na ọsọ adị achụbata mmadụ na bịa, ọ iwu Igbo ka ọ bụ. O nwere oge chụkata mmadụ ọsọ chụbata ya na be nna ya, ọ gbalite be nna ya rapụzi anya. Kedu ihe mezili ụjọ ji wee duo anyị n'iru? Kedu ihe mere anyị ji agbazili vileji ọsọ? Ọ gịnị mere anyị ji agbalụ vileji ọsọ? Ọfọdụ na Ọnịcha na-aza ana bụ otu, ọfọdụ na Benin na-aza ana bụ otu, ọfọdụ na Asaba na-aza ana bụ otu, ọfọdụ na Lagos na-aza ana bụ otu, ọfọdụ na Abuja na-aza ana bụ otu. Every year ba da anụ ụlọ, o nwere ibe megide anyị gaba na ụlọ. Ọ bụ na ba ga ana, ọ bụrụ sọ papa ba ga-ana, ụmụaka amarọ vileji ba sọsọ mgbe ba nwere ike ịnakọta ụlọ ba akwaba ozu. Ibe ba na-eje bụ mbọsị grandmother ga-anwụ ka ụmụaka wee na ụlọ. Kedu ife kpatara ya? Ọfọdụ si na ba na-atụ ụjọ maka enyebe poison. Ọfọdụ si na ba na-atụ ụjọ maka ebufu ofe. Fear your village people, fear your village people. Kedu ife butela iji atụzi ndị village ụjọ? Ọ kwesịrị ekwesị ka ị na-atụ ndị obodo gị ụjọ? Kedu ife kpatara na iji wee tụba ndị village anyị ụjọ? Kedu ife kpatara na iji wee tụba anyị na village ụjọ? Gịnị butere ya? Ọbara adaza na na be nna ba kama ba nawa be nwunye ba. Ịrapụba nna gị na ba be ndọ gị, be ndị ọgọ gị. Ịmanwa na abomination na alụ. Ịrapụrụ be nna gị, ị nawa be ndị ọgọ gị. Kedu ife na-achụ gị ọsọ na be nna gị? Kedu ife na-achụ gị na be nna gị? Ọbọlụ bụ ụjọ nkịtị gaba na-atụ. 80% of ife na-ekwu okwu a bụ ụjọ nkịtị gaba na-atụ. Ị ma ife ba ji atụ ụjọ a? Ba nenele Nollywood movie. Ndị Nollywood aya sachago tradition anyị. Onye mere o ji bụrụ onye a na-aya ọya nka, onye a na-aya ọya nka, onye a na-aya ọya nka. Ọnwụ ike juru na Nollywood. Ndị mezu ọnụ ekwu ya. Nollywood mere anya iwu akpọrọ ụmụnne anyị asị. Village people ihe na-anụ bụ maka Nollywood movie. Ndị Nollywood tisara anụ Igbo, ndị Igbo adịrọzi n'udo. Contribution mere na ndị Igbo adịrọzi n'udo bụ Nollywood movie. Nwanne ọkwa ikirisigo the video and I believe na o nwere ihe ịmụta. Enyemaka ị ga-enyela anyị bụ ị na-enweta ozi anyị. Ị na-enyecha ya echighali to people, if possible ichi ya before ị na-enewe. I follow our page so that ka ị na-enweta anyị drop ha kwa update ka ị so na ndị izi ga-afịa. Darụrie nne ife mmụta kali ọzọ na-abịa.